Igbo ọma na-ege ntị, Igbo bụ Igbo, Igbo na-azụ mba ama n'ọnụ ka anyị sịrị ka anyị jije zuo ike. Unu na-eche anyị, unu anụgo n'ife ọha na eze ndị tụnyere nkwụ n'isi okwu akwụrụ ịmakara ha si wee agbara ya nnọọ cha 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 cha. Biko, ama na ịmụtara ofu ife na ịbụọ ị ga-eji nwere ị ga-etinye n'ọrụ wee mata na ezinụlọ bụ a sị na ene aghalo nọ agbakwa agbakwa agbakọ agbakọ onye ọma na-eme gịnị? Ọgbọ ụfụfụ. Ọgbọ ụfụfụ. Ee, ịma na anyị gwara unu na ụtụtụ ọma na-enwezi ife ọzọ, ịma na a na-akpa ingredient, ịma itinye azụ, itinye isi okporoko, itinye Maggi, itinye nnukwu ome gịnị ka o wee tọọ ụtọ. Ihe a ga na-etinye na ụtụtụ ọma, emume ụtụtụ ọma, ka o wee na-atọ gị ụtọ, na-atọkwa anyị bụ ndị isi mbido ụtọ. Ihe dị anyị na-ekwu maka ya, ife a na-achọ iweta ọnụ kịta wụ entertainment news, maka ndị na-eme ihe ejije, ndị na-akụ egwu, ndị na-eme ihe na-atọ ụtọ ya. Anyị na-enene, ọ na-atọ ụtọ. Ụmụ ya anyị ga-enenesi anya n'ime ha. Nke mbụ anyị na-enye anya bụ maka anyị na Linda Ikeji blog na Banky W sịrị na ọ bụrụ na ya na na atụnyere ya, ọ na-eje for House of Rep, na ọ bụrụ na ya atụnyere ya bụrụ win as a House of Rep representative, na ya ga-eme nọ n'ife niile ya nwe, na ya ga-eme na ya ga-agba ya n'anwụ. Ịnụkwara ihe dị otu nke a? Ee, dịka isi nụ ka m si wee nụ, afụkwara m ya n'onyonyo anya. Nwa amadi, ịma na o jidere onwe ya n'aka wee wepụ ihe ọ chọrọ igosi bụ na ọ bụrụ mgbe ọbụla ka ndị mmadụ ga na-aga maka ụfọ mfọju akpa. Otu a. N'ihe ọbụla a gwara ya, ya gbaa ya n'anwụ ka ndị ọha na eze wee fụ, maka na ya bụ ndị anyị si ha jee na-echere anyị anya. Onye asị agadi nwaanyị ekunyere nwa ya enete nwa anya na-achọzi ịtagbu nwa ha, na-emegidezi anyị bụ ndị ziri ha ozi. O wee sị na ya bụdo ihe dị otu a jọgburu onwe ya, na ya ga-egosi ka a ga na-esi aga. Daalụ o, nwanne m nwoke ichie akwụkwọ, nwanne ichie chief. Ihe ọzọkwa anyị na-achọ itinye anya bụ na Okey Bakasị bụ onye na-eme ihe onyonyo. Ịma Okey Bakasị eme ihe ịkpa amụ, na-emekwa ihe ejije. Wee na-ekwu wee sị na ọ bụrụ na gị bụ nwoke, na ọ bụrụ na ị kwetara na nwoke na nwaanyị bụ ofu bụ ofu, ga-eche ga-anụkwa na nwaanyị ka ị nwere ike itinye n'ụdị ihe uru. Ee, mụnwa bịanyere aka n'ihe o kwuru. Mụnwa anụgo m nwaanyị karịa ọgụ ahụ na 5, anyị esebeghị okwu. Ihe dị ya wụ nwoke nwe ugwu ya, nwaanyị nwe ugwu ya. O nwere onye ugwu nke ka nke ibie. Otu a. Ọ ya bụ udo a na-achị. A na-achị. Mana ihe ị na-eme n'oge bụ onye isi gị bụ onye isi, maka na ọmụ nwe ụlọ a, ọ ya bụ nsogbu adị. Ọ ka mma na ịdara n'ana, maka na ọ ikpere ana ka ewu ji anwụ nne ya ara n'obi. Deme ịkụkwakwa ya ka esi isi akụ ya. Nke ọzọ bụ na o nwere ofu nwata nwa ọma a na-akpọ Uche Jombo, bụ a producer, ndị na-emepụta nnọọ ihe ejije ife anyị ji aṅụrị ọṅụ na-ene n'anya. O wee na-asị mana maka ife a na-eme ndị a na-akpọ online, ndị a na mmadụ taba nnọọ afụ tachachasị nnọọ mepụta film onye wee je welie je zulie n'ori wepụta na-elesi ndị mmadụ. O wee na-ekwu sị na egbe igwe ya agbawa onye ọbụla na-eje ewere ọrụ ọrụlọ ife itinyere ego, itinyere ike, itinyere echiche obi, itinyere ihe ọbụla, ijejeje were ije zurie n'ori, ịdọbụzie iwepụta ya n'ahịa na-elesi ndị mmadụ. Onye tazila afụfụ anọlụzie ọgbarụzie aka ka eron. Ọ sị na egbe igwe ga-agbagbo ndị na-eme ụdị ife dị otu a. Ee, ịma na ọ ya iwe ka o ji kwuo ụdị okwu a, mana mma ata ya ụta. Ọ na ndị Igbo si ka e were iwe oke wee soo ụlọ ọkụ. Ọ dịghị mma onye rụchaa onye ọzọ erie. Ndị oyibo na-asị, "Monkey dey work, baboon dey Baboon dey chop." chop. Ọ dịghị mma otu a. Kama ịmara ụzọ ọzọ ị ga-esi yọọ ịyọta. Akwụkwọ nsọ si onye yọọ na ọ ga-ayọta. Ọ ga-ayọta. Mana ije welu nke iwero ori ka ọ bụ, ọ dịghị mma. Ezigbo ori ka ọ bụ. Ọ sị ka m kwue ọ sị ka m kwue n'onu ndị ite, ọ sị that the thunder that will kill them is still doing press up. Ọ bụrụ ihe kwesịrị, biko, nwaanyị nwa ikpe afọ Igbo, ife ọ na-egosi ya, biko, o nwere ife ị ga-eme ka ị na-abara onwe gị uru, na-etinyere, na-eweta ego, biko mee. Ejina ka izulie n'ori ome nke a. Nke ọzọ dịkwa ibe ewe anyị na-ekwu maka nwa ada nwaanyị a na-akpọ Tonto Dike na ụmụ ya ndị na ndị ọyị ya na-asị ya biko nye ekwena ka ndụ ọ na-ebi ebi bụrụ nke a ga na-afụ ka ọ na-ebupụta mgbe niile. Ihe ọbụla ọ ga-eme nwere onwe ndị na orie nri obupụta ya, onye ọbụla o mere obupụta ya. Ha na-asị ya biko na her life should not be on the screen, na ya nwee ife a na-akpọ iwu a na-ezoweta ezowe na ezinụlọ. Ịma na onwe ndị na-awụ ihe ọ na ha mere ha ebupụta n'ihe onyonyo ha gwa ya. A na-asị ya biko na ọ bụrụ ndụ dị mma. Ịma na mgbe onye ama na ọ na-echi ọzọ, ndị Igbo si na onye ama na ọ ga-echi ọzọ, ochie ọzọ, ọ chọọ ịgbanye eriri ọzọ, ọ gbaruo ya n'ikpere Ọgbara ụkwụ. N'ikpere ụkwụ. Ọ ya na-eme ha, ụmụ agba ọhụụ ha nweta ego, ọ na-egbu ha ka na nkwụ mmanya. Na nkwụ. O gbukata ha, erie nri egosi ọha, ata atụ egosi Egosi ọha. ọha. Mana ugwu, mmadụ kwesịrị ịkwanyere onwe ya ugwu. Ọ ihe m wee tinyere Tonto Dike. Daalụ, biko, maka na a sị na nwanne onye na-agba ọsọ, na-agba egwu aghala, ọ gị gịnị ọkaiko a na-akọ Alakụ ya nwanne na nwoke. eburu m anya. Oke, biko chelụnụ, anyị na-echi ata azụ. Nyekwana ebe ijelo chelu, igbe anyị ka jụrụ eju bara abalụ. Anyị na-echi ata azụ o, anyị na-abịa. No sleeping on bicycle. Ah, ride one mama. Ojembe wilo. Ah, yeah. Obi went to America. Ah, Omu nwane kolobi. Ah, Obi gbala n'obi. Ah, Obi carry dollar come. Ezigbo nwafọ. Nwanne ere nke odogwu jelu mba bata. Anyị ejewe, anyị apụta, ụmụ boys nọ n'ọgbọ, mmemme na-eme, nwata kwọta aka, solo ọgaranya ye, nwoke kpata ego, agbata obi akalịa. Brother say I go hammer, I go hammer, I go hammer. Say I be nwafọ, I be nwafọ, I be nwafọ. Say I dey craze, oh, I dey craze, oh, I dey craze, oh. Say you dey mad, oh, you dey mad, oh, you dey mad. Obi went to America, ah. Ụmụ nwane kolobi, aha. Obi gbala n'obi, aha. Obi carry dollar come, ụdị ezigbo nwafọ. Nwanne ka webe ahụle. Obi kere nke o, ka elibe olili. Obi kere nke odogwu jelu mba bata. Obi kere nke ọgbanje na-agba. Obi kere nke nwanne ka webe ahụle. Obi kere nke o, ka elibe olili. Obi kere nke odogwu jelu mba bata. Obi kere nke ọgbanje na-agba. Obi kere nke aka boys achago, boys na-eme ọfụma, mgbe boys elugo, boys na-akọ ọfụma. Ifure bọọlụ locally na nkoloni tado, dem dey feel am globally, dem dey pay my money. Brother say I go hammer, I go hammer, I go hammer. Say I be nwafọ, I be nwafọ, I be nwafọ. Say I dey craze, oh, I dey craze, oh, I dey craze, oh. Say you dey mad, oh, you dey mad, oh, you dey mad. Nwanne ka webe ahụle. Obi kere nke ka elibe olili. Obi kere nke odogwu jelu mba bata. Obi kere nke ọgbanje na-agba. Obi kere nke nwanne ka webe ahụle. Obi kere nke o, ka elibe olili. Obi kere nke odogwu jelu mba bata. Obi kere nke ọgbanje na-agba. Obi kere nke. Brother say I go hammer, I go hammer, I go hammer. Say I be nwafọ, I be nwafọ, I be nwafọ. Say I dey craze, oh, I dey craze, oh, I dey craze, oh. Say you dey mad, oh, you dey mad, oh, you dey mad, oh. Say I go hammer, I go hammer, I go hammer. Say I be nwafọ, I be nwafọ, I be nwafọ. Say I dey craze, oh, I dey craze, oh, I dey craze, oh. Say you dey mad, oh, you dey mad, oh, you dey mad. Edu na China, Obi kere nke Lilian Ubaka, Obi kere nke Alhaji Go, Obi kere nke Ifakuyeme, Obi kere nke Nenateki Bonso, Obi kere nke Agụ nwanne n'Ukpo, Obi kere nke Sugar Sugar Odogwu, Obi kere nke Safet Zulu Eto, Obi kere nke Fizi nwanne, Obi kere nke Onye ọma Bega, Obi kere nke Kenechi Ife nwere m, Obi kere nke Ọzọ mma na n'Igbo, Obi kere nke Oje too much money. Ekene kene ijele nwanne m, Iflavour n'abalị a.